na ịma na a na-ekwu ife ọ dịka just na-state the obvious. Ife I mean by the mentality change of na naira adịrị exist bụ na o nwezi ike sef, o nwere ike mmadụ echenjie ma otu o si eme biznes. Ị maa na ife ọbụla ị ga-ego n'ụwa ma moto ị agba bụ in dollars ka ọ bụ. So ọ bụrụ na ị chọrọ ịnya moto $5,000 this year for example, ị maa na igi nwa na ya ebido taa wee chọba ihe na-enye gị ego ahụ over 365 days. Ọ bụrụ na ife ọbụla ị na-eme is not adding towards that amount, then it's just a dream, right? Ị maa ma ya akwụsị ihe ị na-eme mee another thing ịghọta, because we can just get stuck in just doing, but if you just get doing, you fit dey stuck in just doing, right? You got the drive towards your target, otherwise you just be doing. So naira no dey exist, guy. Naira dey exist. No use and plan your life. Bless.